No. Bro? Time to come. Hello. Yeah, In it. you're right. Right, my brother. No vex, please. I'm looking for this address. Onyenwe Street. Onyenwe. Onyenwe. Eh. Onyenwe Street. Number 31 Onyenwe Street. Here in the UK, Onyenwe Street. Here in Akwakuma. Onyenwe Street. I dey ask you where you will dey. No be UK we dey. No, that doesn't sound like a UK address. Ask the person to send you the postcode of the. Once you get the postcode, it will take you to. I didn't hear him post. I dey tell you, say I no wan post anything. Na address where I dey go, Onyenwe number 31 Onyenwe Street. Na Jim or here in UK or here in, before na Amsterdam we dey. I be dey for we dey for Johannesburg. Are you asking me for direction? Please be calm and gentle. I'm telling you that there is nothing like Onyenwe Street here in the UK. You are still shouting on top Why my won't I voice. shout on you? Did you answer me calmly? Did I This answer? thing now I answer why I ask you now. You Did I have beat to you? be gentle. Be a gentleman. This is a civilized country. This is not no, your, I don't know where you come from. There is no place named Onyenwe Street. There is no place named Onyenwe. There is no Onyenwe Street around this vicinity. So you no know am. This see am, see how they take right am. See. See am, see am. This is New Owen. New Owen. You are calling Onyenwe, Onyenwe, Onyenwe. You are the one confusing yourself and not even me. Here, New Owen. New. Ihe awu enoko o. You are even an Igbo person. Here, New Owen. New Owen. You say Onyenwe, Onyenwe, Onyenwe. Iwe onye Igbo. Asụga m Hausa. Agwa m gị shi here wu New Owen. You are calling Onyenwe. Onyenwe is in Egbe Ada Housing Estate. New. The enok no New come. Owen. Ozuole nu ngwele ebe o show me the road. I don't know the place. Ah ah. You no know the place. You dey here dey pour me spit for body since. You no ga abuzu my son. But I've helped you pronounce the name. You can ask Asu those that asu know. asu ngo kojere mu wa ABCD. Did I ask you to teach me one two Oh, three? God. You no know where be Onyenwe. Ele, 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 ele him job with the And you are living here in the UK. I don't know the New Owen. It's not Onyenwe, New Owen. You better come back to the village. Lawo lawo were ga atọtọwa nkwụ. Where are you from? I am from Imo State. Is it everywhere in Imo State that you know? Or we been in Imo State? Came How long have you lived in this country? Over 15 years. And you no know this new Onyenwe. Or we been in Alo were came. Enwere Onyenwe gịnị gba aka. You know, common Onyenwe awụrụ ndị ụmụazị ibe gị, your fellow Igbo people. If you ask them, at least they will try and make attempt. Akparịkwala m. All help ka m chọrọ help gị now. Don't insult because give me an insult. Okay, lee ihe mega. I now remember Onyenwe Street. Akwa ịhụrụ bus stop ahụ nọ there. Ịhụ nga ahụ epentiri red. Iruo there, ga aga right. Ị ga right, ga aga left. Ị ga left. The first turn, first exit by your left. Ga baa ya. Ị baa ya, ga aga tukwuo front like 2 minutes. E nwere shop ị ga-ahụ. Ịba shop a ọ dị ka emechiri emechi, gị kwa the door aka gị mepee ya, gaa baa jụọ nwochi onye nwe. Ọ Ha agbago na- onye ọ nwe na-agụ ya. onwe. A ga-agba gị onye nwe. I'm telling you na maamị oke ịchọ ka m nye gị wrong direction. Ọ na-agụ nwe na-ajụ m onye m aga m aga n'ala ili nna gị mba ga nga elili nne gị m shi nga elili nne gị a mba ga ga-elili ụmụnna gị, generation gị mba ga m si ebe na m ha ọjọọ nye gị elesi ebe na if you ask somebody something on the street, people just walk past you. They will do as if mee gị ewu ọ maka red cap ikpu isi ihe ikpu ọ ya ka m jiri gemadị gị ntị na aga abịa na-acha ya nga eliri nne na nna m m hụkwala m. Hi, ama m ihe mere m ji yema gị ọnụ eyema. I don't know, I don't know. Please, Nkote m buru ụwa si ele gị gị. jema. Ote m Buru ụwa si gị ele gị jema. Kwesịrị ịga n'Owere ugbu a ga kụrụwa table tennis. Ịbịara UK bịa yige white cap, yige white shirt a na-ada acha mmiri. Kedu ihe ị na-eshi ngụ gbọgụrụ gbọgụrụ mụ na gị bịa nga na anyị na-apa Ịsụ nta? Sọsọ agarịgo oyi akpụgbuga gị. Itisha, I'm not, ma aga anọghị the same level. Anọ hafu uwe tennis ya ije na nkwụcha tennis yo. I'm here now another fresh air because the weather has Ị changed. ga-anara fresh insult n'aka m. Ị ga-anyagide breeze ma ala na oyi Ọga, aga. buru ụwa gị li. Come on, bro, onwe gị gawa ọsịsọ. Ịbịara A ma UK. ereleasila gị nkịta o. Gị release nkịta. Jack! M release elego ndị ime eluigwe. Jack! Ọwụdụ sọ Jack ị ga-akpọ Willy Willy Fred. M releasela gị nkịta, you no survive it Okay, si n'ala. ga-akpọ ị survive ọla gị n'onwe gị. Have you survived? You are here na ama ọnụ jijiji. Have you survived? Only address ka a jụrụ gị, gị nọ ga-agụ funeral oration. A ga-esi na ụgbọgụrụ ma anyị ga na-egwusi chi na-egwusi kama aga na ma gị si na ma gị The ma anyị only n'ogige. thing m ji agbaga gị nkịtị bụ maka iwe onye Igbo n'ihi na achị onye gburu onye ọ ga-eli o gbuola achị na iwula mebi onye Jamaica, onye Zimbabwe bịara nga abịa na-enye eri eri elemarịrị. Ọwụ otu aka ntị ala dị mma mortuary ahụ gị anya. Ndị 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 kindred nọ n'ebe akpụ ego pala gị village. I will slap you and kill you. Enweghị ihe ga-eme. Ama ebe ewe ebe kem. Anụ ọcha na-eribe. Otu aka ntị. Lekwa ihe jiri I'm gị ọnụ. disrespecting Chere, chere, bịa, red cap nọ gị olu. Ikpu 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 isi. Ikpu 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 ihe kpatara gị obodo na nwoke ikpu ikpu isi ikpu isi ikpu isi. Ị bịara ụmụazị ibe gị nọchi obodo na English tụgwala ahụ nke gị nọtụkwa nga eri owere ka nga na-eri ofe ọkwụrụ akpawasị owere ekpe ikpe ikpu isi ekpekpe egwu aka ako ekpekpe egwu kpukpe aka. Mbiekwala gị ọnụ ọzọ. Mbie mmepe ọnụ yie gị ọnụ ọzọ. Agbakwa m akpa ose. Mbiekwala gị ọnụ ọzọ, agbakwa m akpa Na ose. nga ka a ga-agba gị. Ị ga-akpọrọ m Jamaica, ị ga-akpọrọ m nkata bulldog, mma akpọrọ gị ndị agha eluigwe. Jamaica ga-abịa were mma agha otu lụso gị agha. Jehova kwụsụ niile ndị agha ga-eburu m gị agha ebe isi mmadụ ụzọ. Ị mara akwụrụ address ị ga-agafurịrị ụzọ n'obodo ọkwa ebe ị hụrụ onye Igbo ibe ibe na-echi m ụzọ maka agafurịrị obodo baga nga gị kpọ m onye oshi ka a ga-ajụrụ ajụjụ m. Idiot of no comparison. Ide ahụ mmadụ na chief Igbo worldwide kwụsịrị gị jụọ gị address. Ihere eme gị edere n'onwe ga onye nwe onye nwe onye nwe onye nwe. N'ozugo ka m Kpọrọ onye nwe ahụ jem ị ga-achị echi taa nke ịchọgo onye tụtụrụ nwe ga-anọ na street. iwu bladder full akpa mamịrị gị juru eju iwu bladder Amadị full. m si ewu disable, sorry, iwe wela gị, ekwesịrị m inye gị Ele special onye wụ attention. disable? Ụkwụ ọrịkpa ọrị ụkwụ onye ụkwụ ya rịma. Nwoke ekwechi m. Uche m mgbagozoro stand attention kwụrụ attention m elu. Lekwe m nwoke ekwechi m enwere anyagbule m anya nwoke. Ha bụ eji akwụ attention nkwụọ pas na bọọlụ echi nga ahụ gafe ọga viko vuru ụwa gị ji m enwe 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 m time gị ejila gị eji iwe aka ọrụ ekwensu. Ahụ m aka ọrụ ekwensu nwa wụ family ekwensu. Nwokorobịa na-enweghị prestige, ordinary address nkịtị ka ajụrụ gị nọ nga agbọ ka nkata akụrụ gị ihe. Onye hụrụ onye Igbo ibe ya sị ya hello. Onye hụrụ onye Igbo ibe ya jụọ ya ajụjụ. Onye ọcha nakwa mferele aka ya sị m hi eferele nga aka gị gapụ direct gị nwute m gị nwute m ka o mekere ekushi ala owere ga-anụ nkịtị ma owere ewere dịgụ n'obodo gị kpọ m onye oshi. Idiot of no comparison. Ọ gwara m nwa kwụsị onye ogbene dị ka gị kwụsịrị gị onye blood sucking demon ihe iwu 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 ogbene ogbene nwoke ọgwụ ego ịfọgara aka na aka ga-atọ gị n'akpa machi aka gị pụtakwa again kpọm onye oshi. Onye nwe street gị ibo ya owe owe ga-ewere ego.